Otu nwoke sitere n'ihi ọnụ ego ụgwọ akwụkwọ wepụ nwa ya n'ezigbo ụlọ akwụkwọ nwa ya nọ na-agụ akwụkwọ ma tinyezie ya n'ụlọ akwụkwọ ọzọ. Naanị otu ọnwa o tinyere nwa ya n'ụlọ akwụkwọ ahụ ka nwa ya malitere ịta ahụ ya gaa ụlọ ọgwụ. O nweghị ihe a chọpụtara n'arịa nwa ya nwoke. Nwata batara otu ụbọchị nye nna ya akwụkwọ onye nkụzi si ya nye ya. Oge nwoke a mepere ya, ihe ọ hụziri bụ: "Dear parents, please stop putting too much pepper in the child's food because I have ulcer." Oge mmadụ gwara nwoke a ka o wepụ nwa ya tinye ya n'ụlọ akwụkwọ ọzọ. Mgbe ahụ ka ọ gaziri nyụrụ anyụrụ ma zọrọzi azọrọ. Nwa ya na ụmụaka ibe ya na-egwu egwuregwu. Ọ naghị eso ha agụ nursery rhyme. Ụmụaka ndị ọzọ na-agụgo no nursery rhyme. Black sheep, pawpaw is a kind of fruit. Ihe ọbụla ọ sọkwara ha gụọ. Nwa agaghị emepe ọnụ soro ụmụaka ibe ya gụọ rhyme. Ihe a na-ewute nwoke a. Ya eruo otu ụbọchị, ya ejiri ụtarị nọgide Junior nwa ya nwoke sị ya: "Junior, mepee ọnụ gị gụọrọ m rhyme a na-ekuzi unu n'ụlọ akwụkwọ." Junior na-eleda di ya kpoo. Nwoke buru ụtarị: "Junior, m ga-eji ụtarị a pịakasịa gị ahụ. Asị m gị mepee ọnụ gị gụọrọ m rhyme a na-ekuzi unu n'ụlọ akwụkwọ." Junior, onye na-atụkwa n'ụjọ ụtarị, esite n'ihi ụtarị ahụ mepezie ọnụ ka ọ gụọrọ di ya rhyme. Ihe anyị nụziri bụ: "Iron condemn, tinker base and tinker base."